n'ọnụ ndị enyi m ụwa niile gbaa gburugburu nye GCK kwa ụbọchị nke taata ka m jụọ gị ajụjụ ụfọdụ ajụjụ dịgasị iche iche. Ọ ga-adị nnọọ mma ka ị nwee ike ịza ya bụ ajụjụ nye ndị a nna jụrụ ugbu a. Ị ga-emere m nke a ka anyị gaa n'iru. Ịhụnugo nnọọ nwa onye isi ala obodo dịka ọ na-agbagharị nnọọ dịka atụrụ na-enweghị onye nche, agụụ na-agụgbu ya. Ịhụnugo ụdị ihe dị otu a? Ọ bụ mmadụ o nwere ike nnọọ ịnọ na mmiri ncha abaa ya anya? Ọ bụrụ na ị dị nnọọ dịka mụ, o kwesịrị ka ị nwee ụsa nye azịza ndị a. Ị ga-afụkwa o nwere ohere ọma karịrị mmadụ ịbụ nwa Chineke, mmadụ ịbụ onye ọgaranya na ndụ a. O nwere ohere ọma karịrị ya. Anyị ga-ene anya n'okwu Chineke dịka onye ọzọ atụrụ ga-agwa anyị okwu site n'akwụkwọ nsọ banyere ajụjụ ndị a. Ọ dị ohere ọma karịrị mmadụ ịbụ onye amụrụ n'ụlọ ọgaranya? Anyị ga-ene anya n'okwu Chineke dịka onye ọzọ atụrụ ga-agwa anyị okwu. Ka anyị lee anya n'akwụkwọ mbụ nke PTC nke mbụ amaokwu nke 3 n'ebe ahụ. Ịmụ mmadụ ọfụ ịba n'ala eze nke ebighị ebi. Akwụkwọ mbụ nke PTC nke mbụ amaokwu nke 3. Ịbụ ndị amụrụ ọzọ chọpụtara. Mgbe anyị kwuru ọzọ, nke a na-egosi na ihe emego n'oge gara aga. Nke a bụ ọmụmụ nke dịka oke si edere. Mgbe anyị kwụziri ịmụ ọzọ, nke a na-ekwuzi maka ịmụ ọfụ. Ọ bụ nke eji mkpụrụ apụrụ imerụ emerụ wee mụ, kama ọ bụ mkpụrụ nke a na-apụghị imerụ emerụ nke site n'okwu Chineke, nke na-adịgide wee na-anọgide ruo ebighị ebi. Ịmụ ọfụ site n'okwu Chineke, nke a bụ mmiri dị n'ebe ahụ, nke na-adịgide na-anọgide ruo ebighị ebi. Nke a na-egosi dịka ịmụ ọzọ. Ọ kwụsị n'oge nke Nikodemus ịbụ onye a mụrụ ọzọ. Ọ naghị akwụsị n'oge ọlụ ndị ozi. Ịmụ ọzọ abụghị ihe kwụsị n'oge mgbe ochie. Nke a bụ okwu bụ nke mere ka anyị onwe anyị bụrụ ndị amụrụ ọzọ, bụ okwu na-adịgide ruo mgbe ebighị ebi. Ọ na-abịa taa. Afụrụ m ịfụ ndụ gị ka ndụ gị bụ ihe dị ọfụ. Afụrụ m ilele ka ikpe agwa onye ọbụla nke fụrụ gị ụnyaa, mgbe ha fụrụ gị echi, ha ga-asị ọ bụrụgodị pụrụ iche. Etu isi akpa agwa niile gị anya bụ ihe pụrụ iche. Asụsụ gị pụrụ iche. Etu isi wee na-eme ihe ị na-eme, ọ ga-adị ọfụ malite n'abalị a, n'ihi na a mụrụ gị ọzọ. Ọ bụghị site na mkpụrụ apụrụ imerụ emerụ, mana ọ bụ nke a na-apụghị imerụ emerụ, nke sitere n'okwu Chineke, nke na-adịgide, nke na-anọgide ruo ebighị ebi. Ị nọ ebe a? Ana m ajụ, ị nọ n'ebe a? Kee ka nke a si mee. Olee etu nke a si were mee? Ka anyị laa na amaokwu nke 18 n'akwụkwọ mbụ nke Pita ahụ, isi nke mbụ amaokwu nke 18. Dịka ị maara na esighị na mkpụrụ apụrụ imerụ emerụ were gbapụta gị, dịka maọbụ ọlaedo. Agaghị eji ọlaọcha na ọlaedo were mụọ. Ịghọta m nke ọma, enyi m onye ojiụka, nwaanyị na-eje chọọchị. Ana m aga nzukọ, ana m agakwu nke m, ana m enye ego na-akwụ ụgwọ. Ihe ndị a dị mma. Nzukọ chọrọ ego iji were ego wee rụọ ụlọ. Ka ọ ga-aba anyị na-efe ofufe mmiri na-ezo, anyị anọrọ n'iche ndo nke ụlọ ahụ, ọlaọcha na ọlaedo. Ego na ndị nke na-eweta ya apụghị ịgbanwe obi gị, apụghị ịgbanwe ndụ gị. Ọ gaghị eme ka ị bụrụ onye a mụrụ ọfụ. Lee, dịka ị maara na-ejighị ihe emerụrụ emerụ dịka ọlaọcha na ọlaedo, nke sitere n'okwu efu unu, nke a natara site na omenala nna unu ha. Lee anya na amaokwu nke 19. Ọ sị mana ọ bụ ọbara nke Kraịst nke dị oke ọnụ ahịa. Ọ sị na ọ bụ ọbara nke dị oke ọnụ ahịa. Dịka
ị ga na-aga n'iru. Mgbe a mụrụ gị ọhụrụ na ndụ a, ị ga-ahụta na ọ bụghị gị nwa họrọ ebe a ga-amụ gị, ma ọ bụ n'ezinụlọ a ga-amụ gị, ma ọ bụ ụdị nne na nna ndị ga-amụ gị ọhụrụ, ndị ga-amụ gị, ma ọ bụ ịhọrọ ụmụnne ndị gị na ha ga-abụ ụmụnne. Jizọs bụ onye nyere anyị ọbụladị ịmụ ọhụrụ nke ugboro abụọ. Nke a mụrụ anyị ọbụladị ọhụrụ nye anyị nzọpụta. A mụrụ anyị ọhụrụ wee mee ka anyị mara okwu Chineke. Okwu Chineke mere ka anyị mara na Jizọs bụ onye nwụrụ n'elu obe Kalvarị maka mmehie gị. Anyị matara na Jizọs Kraịst bụ onye nzọpụta. Ọ na-agbanwe ndụ wee nye gị ndụ ọhụrụ, wee mee ka ị bụrụ nwa Chineke, wee mee ka ị bụrụ onye nwere olileanya ọhụrụ na ụdịdị ọhụrụ na ọbụladị echi ọma, wee nye gị ike imeri ike niile nke ọchịchịrị, wee mee ka ị bụrụ nwa Chineke na-emeri emeri nye mmehie mgbe niile. Nke ịtọ ya, ọ dị uru ndị a na-erite na mmadụ ịbụ nwa Chineke. Mgbe ị nabatara Kraịst n'ime ndụ gị, ị ga-abụ onye a mụrụ mụbata gị n'ezinụlọ bụ ọgaranya, wee nye gị olileanya dị mma. Ọ bụ n'aka gị ka ọ dị ịhọrọ ọnwụ na ndụ, ezi ihe na nke bụ ihe ọjọọ. Dịka ị ga-emepe ọnụ ụzọ gị, obi gị nabata Jizọs Kraịst dịka onye nwe gị na onye nzọpụta gị, ọ ga-enye gị ndụ ọhụrụ, nye gị olileanya ọhụrụ, wee mee ka ị bụrụ nwa Chineke nwere ike imeri mmehie kwa ụbọchị. Abalị a bụ abalị m, mgbe eluigwe ga-emetụ ndụ gị aka, mgbe ọbara Jizọs Kraịst ga-asacha gị ịdị ọcha karịa aja. Na ana m abịa na amaokwu isi nke 3. Igwe ihe nketa anyị nke dị n'aka Emmanuel, igwe a na-apụghị ịgụta ọnụ, enwere uru bara ụba na ihe nketa buru ibu nke onye a mụrụ ọzọ na-enweta. Dịka anyị ga-abata n'alaeze Emmanuel, ị gaghị anọgide n'alaeze nke ihe ọjọọ, ị gaghị anọgide n'alaeze nke ọchịchịrị, ị gaghị anọgide n'alaeze nke ndị mgbansị, ị gaghị anọgide n'alaeze nke ndị na-ekpere arụsị. Ndị a bụ alaeze nke ụwa. Ha na-emerụ mmadụ arụ, ha na-emesi mmadụ ike, ha na-ala mmadụ n'iyi, ha na-akpọ ndụ mmadụ isi n'ala. Ndụ agaghị anọgide n'ebe ọ kpọrọ isi n'ala. Ndụ gị ga-eche Chineke iru. Ndụ m ga-eche Chineke iru. Emezuola ya n'aha Jizọs. Kee ka nke a ga-esi were mee? Kedu ihe bụ ihe nketa anyị? Kedu ihe bụ oyere ọma anyị nwere? Kee ihe bụ ngọzi? Olee ihe bụ uru anyị na-enweta na ihe nketa anyị? Ị ga-abụ onye ga-eso keta ọbụnagodu ihe nketa nke ndị nsọ na ndụ a. Onye napụtara anyị wee pụọ n'ala eze n'ike nke ọchịchịrị. Onye napụtara anyị n'ike nke ọchịchịrị. Ọ mgbe ị bịakwutere onye nwe anyị, ọ mgbe ị nwere ọmụmụ ọfụ wee pụọ na nke dịka nke ụwa si dị. Ọ bụ naanị mgbe a ka ọ ga-anapụta gị wee pụọ n'ike ọchịchịrị, were bụrụ onye nke gbanwere anyị, wee baa n'ala eze nke nwa ya. Nwa ya ahụ ka a kpọrọ Emmanuel. Ihe ndị a bụ uru, bụ ihe nketa, bụ ihe a na-apụghị ịgụta ọnụ, bụ ihe ndị nke ga-abịakwute Emmanuel ga-enweta. Ọ sị na ya ga-anapụta gị wee pụọ n'ike ọchịchịrị. Ekele dịrị gị Chineke, ekwere m. Ọ gaghị ewe gị oge. Chineke nke ebere, ọ ga-enye gị ọbụlagodi nzọpụta. Onye nwe anyị, ana m arịọ n'aha Jizọs ka ha rabụ ndị nke na-ekwute mmehie ha,
bụ ndị nke a tụrụ mmehie ha n'anya. Onye nwe anyị, ana m ayọ ka ịsachapụ mmehie ha, ka ime ka ha nwere onwe ha wee pụọ n'ike nke mmehie, ka ha nweta nzọpụta ha n'oge a n'aha Jizọs. Sachapụ mmehie ha niile, wepụ amamikpe nke mmehie ha wee pụọ n'ebe ị nọ, nye ha mgbaghara na udo na ndụ ha. Nna, nye ha ọbụlagodi ike ha ga-eji wee nwee ndụ emere mgbanwe, ka ha hapụ ichi azụ n'ebe ha nọ ọzọ. Ekele gị n'ihi na mma na ịzawa ekpere n'aha Jizọs ka anyị kpere, n'aha ukwu ha bụ Jizọs. Anyị ma na ị pụghị ịda. Ịsị aha nke e nyere Kraịst na ọ bụ aha nke karịrị aha niile. N'ịkpọ aha Jizọs, ikpere niile ga-egbu n'ala n'aha Jizọs. Anyị na-ekpe ka ọrịa niile na-ekweghị ngwọta, ya na mmekparụ niile, ya na ibu agha niile, ya na obubu agha niile, ha ncha ga-erudata isi n'ala site na ịkpọ aha Jizọs, na-ayasị ya n'aha Jizọs. Onye nwe anyị, malite ọrụ gị na ndụ mmadụ niile. Ihe ịrịba ama nye mmadụ niile, ọgwụgwọ nsọ nye mmadụ niile, nnapụta nye mmadụ niile. Mezuo ya n'aha Jizọs. Ịwịara na isi mgbaka niile na ọrịa nke ụbụrụ ka a gwọọ ya n'aha Jizọs. Ihe otuto na ibi, ya na ihe na-anọ eji nwa, ya na ibuka enyi, Chineke, ana m ayọ site na ihe ịrịba ama gị, metụ ha ncha ile n'aka n'oge a, napụta ha n'aha Jizọs. Ọya nke dị n'ebe mmadụ nọ, ya na obiri n'aja ọcha, ụkwara nta, ọya kansa, ọya ọnya afọ, ọya nke na-eme n'obi na umeju, oruru ọbara, metụ onye ọbara aka n'abalị a. Ihe ịrịba ama nke ọgwụgwọ, ihe ịrịba ama nke nnapụta, nye ya onye ọbụla n'aha Jizọs. Ọya ekweghị nkwata nke na-eri oge, Chineke, nye mmadụ nke a ekweghị omume, mana n'ebe ị nọ apụrụ ime ihe niile. Zute ha ncha ile n'oge a, metụ ha aka n'oge a, mee ka ha kunie n'oge a. Onye nwe anyị, ọya ahụ na-ekweghị ngwọta ka a gwọọ ya n'aha Jizọs. Ndị dara ogbi, chikwe ntị, amụghị etu ahụ, mana ha bịa na ndụ a wee zute ihe dị etu a. Onye nwe anyị, ana m ayọ, mepee ntị chiri echi, tọpụ ire ahụ dara ogbi site na ihe ịrịba ama gị, malite ịgwọ ha. Site na ihe ịrịba ama gị, nye ha ike ikwu okwu n'aha Jizọs. Ndị niile akpụrụ isi, ihe ọbụla kpatara ikpu isi a, ana m ayọ onye nwe anyị ka ị metụ anya ha kpụrụ isi aka. Anya kpụrụ isi, ana m enye gị iwu, mepee n'oge a, malite ịfụ ụzọ n'aha Jizọs. Sachaa ọbụlagodi anya ha, ka ha malite ịfụ ọfụma. Nna, ana m ayọ ndị nke dina na-enweghị enyemaka ọbụla, na ndị dina n'akwa, na ndị dina n'oche, onye nwe anyị, ana m ayọ ka ike gị ahụ nke dị ukwu, ka ọ bịakwasị ha n'oge awa, wee nye ha ume, wee nye ha ike, ka ha wee nwee ike guzo ọtọ, wee malite ịga ije ọfụma na ndụ ha n'oge a. Kunienụ gaba na ije n'aha Jizọs. Onye ọbụla n'ebe a, n'ebe ọbụla, n'agbanyeghị ihe bụ aha ọya ahụ ma ọ bụ nsogbu ahụ, ihe ọbụla a kpọrọ ya, ka ha nata ọgwụgwọ nsọ ha, ka ha nata nnapụta ha, ka ha nata nnapụta ha.
onye nwe anyị gosipụta ya n'oge a, ọ ga-abịa mezuo, ka ọ bịa mezuo n'abalị a, n'aka nri, n'aka ekpe, n'azụ, n'iru, n'etiti. Chineke ka ọ bịa mezuo n'oge a, na redio, na TV, n'obodo niile, na mba niile, n'akụkụ ụwa niile. Chineke ka e nwee ngosipụta nke mpụta ihe nke ọgwụgwọ nsọ gị n'abalị a. Dịka anyị ga-emepe anya anyị, ka anyị mepee ya na ihe ịrịba ama nke juru ebe niile n'aha Jizọs. Anyị ekele gị nna anyị n'ihi na anyị ma na ịzawo. Anyị kpere n'aha Jizọs. Ekene gị n'ihi isonyere anyị na GCK kwa ụbọchị ọzọ. Ụzọ ị ga-esi wee nyere anyị aka sonyere anyị ọ bụ izitere anyị ozi bụ isonyere anyị na akara ndị a dịka akpọrọ ya. Anyị na-arịọ ka inwe ike nọgidesi ike gị na Kraịst iso wee na-aga njem. Anyị hụrụ gị n'anya, anyị chọrọ ka ị nọgidesi ike. Chineke gọzie gị.